Ndewo na ụmụnne m, anyị abịakwala n'ụbọchị taa. Okwu anyị ji maka ya wee bịa n'ụbọchị taa ka anyị kọwara ụnụ na agba nke abụọ onye ọdụlụ ịlụ agwụ. Ka anyị kọwaa onye ọdụlụ ịlụ agwụ maka na ọtụtụ mgbe ụmụnne anyị ndị na-azụ afịa maọbụ ndị na-agụ akwụkwọ asị gị na o nwere ife gbasara agwụ maka na ha na-agụ akwụkwọ nọọsọ ndị na-eme dibịa na-alụ agwụ. O wee bụrụ ya o nwerekwa na onye atara ụta ọ maka na ndị nne na nna anyị ha kwesịrị ịkụziri anyị na-agbanyere ha anya n'ụka. O nwerekwa na onye atara ụta. Tupu anyị amalite, aka m bụkwa ezigbo nwanne ụlọ nwaanyị Eberechukwu Ada ndị Gboo, Ada Nnewi. Ọ bụrụ na isonye ebula anyị na mbụ, anyị si gị nnọọ na-emeghi nne maka ọrụ ọma gị n'isonyere anyị maka na ọ dịghị fecha n'isonyere mmadụ. Ọ bụrụ na nke a bụ izizi ị na-esonyere anyị, gaa ngwa ka ije n'ebe dị subscribe ka ịpịara anyị aka. Echefukwana ịpị aka n'ebe esere aka mmadụ, ọ ga-enyere gị aka ị na-enweta ozi ngwa anyị tụbatara ụdị ejije dị otu anụnwa. Ọ bụrụ na ị nwee ajụjụ n'ife anyị kọwara n'ụbọchị taa, gaa n'igbo okwu ebe edere comment section n'ọnụ oyibo ka ị deere anyị ajụjụ gị. Anyị ga-aza gị ngwa anyị batara n'ụgbọ ejije. Ngwa tọọnụ ntị n'ala ka anyị tọwa anya bụ okwu agba na agba nke abụọ. Ife anyị nwere ikwu na agba nke abụọ n'ebe gbasara agwụ bụ onye ọdụlụ ịlụ agwụ n'ala Igbo. Ọ bụrụ na ị bụ nwoke tozuru etozu na itozugo ife eji nwoke eme, ọ bụrụ gbasọ ndị tozuru etozu, o nwere nwata a ga-aba amụpụta. Ọ bụrụ na agwụ nke ya siri ike, agwụ ya ha ebido na 2 years 3 years 4 years 5 years wee nyebe nsogbu. Ifu nwatakịrị ahụ ọ na-aya ezigbo ahụ. Ọ bụrụ na ị duru nwatakịrị ahụ jee na nke dibịa mgbafa na-enye ya efu ụdị agwụ ya bụ nwatakịrị bụ, kama a ga-eluzu ya bụ nwa, kama nwatakịrị ahụ ga-anwụnahụ mmadụ. Ife dibịa mgbafa ga-agwa unu bụ ngwa unu jee lụọ ọrụ nwa ahụ ka nwa hapụ ịgbabi n'ike. Ọkwara ya bụ na ife onye amaghị o mere gịnị karịrị ya. Nwa afọ Igbo ọbụla kwesịrị ime gịnị? Ịlụ agwụ. Nwafọ ọbụla kwesịrị inwe agwụ nke onwe ya. Nwafọ ọbụla kwesịrị ka ọ mara ife bụ agwụ nke onwe ya, maka na ọba agwụ ahụ ga na-edu gị na-abata. Ọ bụrụ ndị oyibo ha akpọọ ya mmụọ nsọ, akpọọ ya Holy Ghost Spirit. Otu ahụ isi ebu n'obi na Holy Ghost Spirit na-atak gị up, otu ahụ ka agwụ kwesịrị isi na-atak gị up. Ka nkọwa ya na ụdị onye ọbụla ga-esi ghọta. Gị bụ nwata nwoke, gị bụ nwata nwaanyị kwesịrị ka ime gịnị? Ịlụ agwụ. Iwu ọbụla na ọsọsọ ndị na-eme dibịa maọbụ ndị na-eme mgbọrọgwụ na mkpa akwụkwọ maọbụ ndị eze nwoke na ndị eze nwaanyị dịka esi akọwa ha n'agbara ọfụ anya, ọ bụghị sọsọ ha kwesịrị ịda alụ agwụ. Gị nwabụ onye na-eme biznes kwesịrị ịlụ agwụ gị. Gị nwabụ onye na-agụ akwụkwọ kwesịrị ịlụ agwụ gị. Gị nwabụ onye na-agụ egwu kwesịrị ịlụ agwụ gị. Gị nwabụ onye na-eme nka na ụzụ kwesịrị ịlụ agwụ gị. Gị nwabụ nwa afọ Igbo ọbụla kwesịrị ka ịlụ agwụ gị. Lụzuo agwụ gị alụzuo dịka nwa afọ Igbo si emete. Enwere agwụ eji azụ afịa, enwere agwụ eji agụ akwụkwọ, enwere agwụ eji agụ egwu. Ife ndị a niile ị na-eme n'onwe gị abụlọ gị na-eme. Enwere mmụọ na-aba akị gị ọbụ iji eme ya bife ya bụ mmụọ agwụ. Eji m n'aka na ụnụ na-aghọta ife anyị na-ekwu. Ọ bụrụ sọsọ ndị dibịa maọbụ ndị mgbọrọgwụ na mkpa akwụkwọ ka ọ dụrụ ịlụ agwụ. Onye ọbụla ọ ife gbasalụ ndị arụ ha agwụ ka ọ ga-abụ anọkata. Ife onye na-eme ọfụma na biznes ya na ihu afịa, onye na-eme ọfụma n'ọrụ ya ọ na-alụ anọkata. Ọ bụrụ na ọ na-enwetabu 2 million under 1 month, ife obido nwetebe 500,000. O bido na 500,000 ahụ ọ na-agbada to 200,000. Esi na 200,000 ọ na-agbada to 50,000. Esi na 50,000 ọ na-agbada to 10,000. Esi na 10,000 ọ na-agbada to 5,000. Obere oge nwata nwoke akwakọrọ na obodo. Ọ ife dị n'agwụ. Ọ bụrụ oge ncha ife na-eme gị, esi na amụsụ na-ata gị maọbụ na mpa Nkechi na-eme gị n'obodo, mma Nkechi na-eme gị n'obodo, jekene jụọ ese ndụ gị. O nwere ike mma Nkechi na-ebo ebubo ọ bụrụ na aka ya dị ọcha, o wee bụrụ ife dị n'agwụ na-enye gị nsogbu maka na gị na agwụ ga-adịghọ na mma. Ị ga-afụ mmadụ onye isi dị mma, ụbụrụ ya zuru oke, anọkata onye ahụ agbabili n'ike gị baa ala na-arụ ala, o wee bụrụ ife dị n'agwụ. Agwụ na-etipụ mmadụ ala, agwụ na-acha mmadụ isi ọkụ, agwụ na-etinye onye ahụ ịya ahụ dị iche iche, ahụ ọmụmụ dị iche iche agwụ na-ebute ya.
isi ha jekwanụ ka ha jee mee ife do na-abụ na abụ mara ha sị gị mba na ha ga-eme ya n'ụzọ ụka ka m hapụ itinye aka ebe ahụ mana kere uru ọ ga-abalụ gị na ị ga-asị na ị na-eme ya n'ụzọ ụka ị na-aghọgbu ndị kpọrọ ndị congregation gị ịbanye isi ha na nke a mere nke anyị mana ịba n'azụ ije mekwa agwụ gị so many souls esi n'aka gị na-agbabi na-ana marụkwa na amamikpe doro gị n'ikpeazụ. Ya bụ ụmụnne m, eji m n'aka na ụnụ mụtara ofu ife maọbụ ụzọ ife na-agba nke abụọ anyị kọwara. Aka m na-echigatakwa ka anyị kọwaa n'ụlọ ife gbasara agba nke atọ n'okwu anyị kpụ n'ọnụ bụ ife gbasara agwụ. Aka m bụkwa ezigbo nwanne ụnụ nwaanyị Eberechukwu, Ada ndị Gboo, Ada Nnewi, chebiri na anyị na agba nke ịtọ. Ka emesịa.